You know where you are? This is Nollywood Pictures TV. You can't search everything. Because my sister can yell one. Make sure no you Arinze can not bone. Arinze all wonder. Maybe I could in your men. If I miss no to one, Arinze one nigga. In a music only who's open one knee. Oh, so ya corner, you we hos me. Do your Naya. Oh, your Naya boy, oh, you're not 18 years near. A rapataz. When I coach you belong. Na meva, nyere mi ni kanje meeting omunna. E we meeting na ama. Mpa kanjuko no. Keki esi kowata no obo iko no obo ewu doctor. Ewu doctor. Chioma enyobe nge enyobe. Ana me enyoge enyo. Maka mposo mna nkulitere na maka oya nwa igbado ukwu na na azo ya no nwere nko odukwa ana me enyoge enyo odukwa ka ibitego. Mana ke mu na aya kpori ya mu bu lawyer mu bu George. Aya kpo nzuku munna. Bosi ibutere nerie nke godo buru je na ajo fatufu nnunu na anu li anu mada ya jumese na ina je kwa ifa ina je biko cho ifa na nyere me ko biko oliju afọ dị ka mmadụ bịa na ahụ ife na tono bilibili ona ma fokitikiti okerie onwo ebere adịghị ya ife na toka mmana ifa une bukwebu adebete ya na akwa obiri na Ocha ife na tono bilibili ona ma fokitikiti okerie onwo ebere adịghị ya ife na toka mmana ifa une bukwebu adebete ya na akwa obiri na Ocha ife na tono bilibili Uncle Arinze. Uncle Arinze. Ba. Mba, onye ka mbujele ncho ni no na afọ honya nche no ono na afọ no mkpoju ole ọza ho. Nne ka ibujeli. Rapụ na no oji me fa na ebe. O debe leta n'ime ụlọ. Onye debe leta. Ngwa ka o debele. O dele leta. O dele leta post onye na eweta m. Ebe ọ bụ na aka karịa inye m leta o de. Ọza gịnị mere na leta ya? Mpa. O snopugo. Onye apụgo. O si na ọchọzi nọ na ebe ọ na nya na ọnwụ zutere osolo ejebe. Abịa, mụ ka o ji leta ihe egwu. O bụ ngwongwo ya, chelụkwa. Pate nke unu bụkwa ngwongwo. Ka anyị mara ma ọ bụ ngwongwo ya. Ọ gịnị? Chioma, jee bulu n'iri ya. Ọ bụ na agụ kara gị karọrị, ije bulu nke a rie. Mụ ka o ji leta ihe egwu, jere leta ihe egwu. Ọ gbagarịsị agụ gwa ya mata bịa rie nri. N'ife na-agwa gị. Nkwa biko nụ ka ije nchọ ya biko. Chọọ ya. Kebe na-achọ, ewu m tibe ka atụrụ m tibe. Ife na-atọ ọnụ bilibili, ọ na-agba afọ kịtịkịtị, okerie ọnwụọ, ebere adịghị ya. Ife na-atọ ka mmanụ aṅụ, ife ahụ na-egbukwa egbu, adebete ya n'akwa, obiri na Ocha. Ife na-atọ ọnụ bilibili, ọ na-agba afọ kịtịkịtị, okerie ọnwụọ, ebere adịghị ya. Ife na-atọ ka mmanụ aṅụ, ife ahụ na-egbukwa egbu, adebete ya n'akwa, obiri na Ocha. Ife na-atọ ọnụ bilibili, ọ na-agba $7 million.
Ina anyị funu nweta ebe a site. Ọkụ ya? Ya bụ ego acha ebe ị ga-esi. Tupu ndị uwe ojii adịba nwụrụ mmadụ. Ọkụ ezi. Anyị mụ ha ga-azụ ego a. Ọkụ ezi. Mexico. Bebe say no na what go na crazy fan e pussy fa. Okala de.
Police station over there. Just police station is not there. Abaru. Na fuzi kwa mimi. Sasa gimmele. Asibifa do. Ifa buru geja manja klio. Na buru njakle. Geja ka sneba afọ nu. Nsi na fuzi imi ebe ndobale. Ifro giri. Afuzi imi ga. Jam na bofo ga doba. E mari ihe na akọ. Ngbo bia ka yiri. Sigi na mari ihe na akọ. Ya mo afuzi ya. E mari ihe na akọ. Bia ka ba. Ego nje. Anya na bofo ga. Iburu ga zo eba. Kesi le pro. Ego nene ga anyị buru ego abazonye n'ọfịa ka esi na-efuru bịa ba lekwa ebe ndobere ya na ịmara ife na nsị gị na ịmara ife na akọ ọkụ ebe a ka ị ga-adị ọkụ ebe a ka ndobere ego ebe a ka ndobere ya nna kedu ebe ịdọbara ego a kedu ebe ịdọbara ego a si n'ebe a ka mmasị wasị bụ obele nwa nna m gosi ọrụ chọrọ iri m ọrụ m ga-agbari gị agbari gị na nsị gị na mba Isini nọ n'ime ọfịa mgbe ụmụnwazi ndị anọ debe akpa anọ n'ime ọfịa. Ọ ka osibe. Anọ m n'ime ọfịa wee fụ ofu nwoke bu akpa abata n'ime ọfịa bịa dobe ya. N'ezie ya ọfụma fụ na o bu egbe n'ukwu. Obi m wee gwa m na onye a nwekwa ike ịbụ onye ori wee buru ego agbaba. Mana ka njuguri ka efi na-eme n'ime ọfịa mgbe afọ and ego na-edi n'ime aba. Ego na-ekwa ọfịsa na-enọrọkwa m ya marọ. Bishọ ni ego n'ime dị n'ọfa. Mba. Cha. Officer. No. Ife a bụ akpa eji donye ego a n'ụlọ ọrụ m. Bọ, Gloria. Kedu ife na-eme aba? Kedu ife na-eme ka ife a bụ akpa eji donye ego m, officer? Chief, ife na-akọwa na nwata so n'ime ofu ndị zuru gori. Mba, onye nke eso kwọfa. Ngwa, anyị ga-abanye n'ọfịs. Ada, buru akpa. Medo onye anya. Ekwekwara ka o sebe abụọ. Anyị na. Kedu? Hey, n'ifi siki ni na aka. Iwu mmadụ funu okpurukpu ego wee buru ewe abịa baba afụnụ. Jaro dani. Ichana mmadụ niile ga-adị ka nke nwa. Kefi na-akọ yeli nnọọ na-eme ka onye isi adịrị ma ọ bụrụ gị ga-eburu egbafu. Jaro dani otu aka o si achala anyị ego unu bụ ụmụ nwaanyị. Na ya nọ gị. Ọ bụrụ gị ga-eburu egbafu na-eme anyị na-elakili ego. Jaro dani. Ọ bụ ife afụ. Ya dị ọkpa. Isi nọọ gịnị ka ị na-eme n'ime ọfịa mgbe ịfụ ndị anọ? Enwe ebe m na-aga afọ wee na-eme mmago. Wee sị ka m. Ka nsị ka ị na-anyụ n'ime ọfịa ọ ị na-adọchala ife ndọchala ya. Ife nke akwụkwọ ike ịtụnanya. Afọ nọrọzikwa m ụdị nke ọtụga ka m nọrọ ụdị akụkọ a. Makwa na ego a bụ ntu esi tinye ya n'akpa ka o si dị. Gbọ, ọkwa ezugharị ya. Ịdị shọ. Ozu ezu. Ụnụ alụ ofu mkpụrụ adafuru. Chief, ọ ka na-egosikwana na ezigbo mmadụ ka nọ n'obodo. Ekweta mmadụ ka dị n'obodo. Hai, nna m. Biko, iwekwa n'iwe. Kedu onye bụ? Kedu afọ anyị? Kedu obodo isi? Ị bụ onye ebe?
Chief ewekwana iwe biko o nwee ebe njekọ ka nka nabagodo. Mba. Ayọkwana m isi gị ewe n'iwe. Mmasịsị ntụ arapụ njebe biko kọwatalụ m onye bụ kedu afa gị? Afa m bụ Arinze. Arinze? Arinze, ịma na ka ife a si mee mgbe ndị ori a na-asị ala ya ego a na-akpọ m onye be nna fo wee gwa ya na-ekwe ife na-eme a na-agbalụ njebe na nke ndị uwe ojii na nke ndị polisi ka anyị jee kọwata ka o si ga o nwee ka ọ ya dịnụ mbịakwa burukwa ego a ebuchi ya kwa nsị a na m afụghị ego a ịma ọ kwụsịrị ọtọ na-ayọ isolu nnu ebe m ka ị kọwatala ya ka ife niile a si wee mee ịnụgo ka m wee nwee ike na nwezita ebe m ma etue gị afa na ọ dị na mkpa ife onye ya eme ụdị ife dị otu a biko yi Arinze, ife si ife na-akọwa bụ ife mere eme maka na ife mere bụ nnekwu ife mere n'obodo ọ na-egosi na ezigbo mmadụ ka nọ n'obodo a ya mere ọ dị mkpa ka isoro ya na-abịa ụnụ kpa nkata ọfụma adị ama ma ọ nwere ụzọ ọ esi nyelụ gị aka ka ọ takwelie na anyị nwe obodo a adamalụ ụlụ anọrọ m n'ife gbagọrọ agbagọ ma ọ bụrụ na ọ bịa be m na ọ ga-aghọtakwa biko achụ na egwu ọbụla onye na-afụ bụ ndị ide ji obodo ọma mejọ gị soro ya naba ka ejewe o nwee ike tụọ gị bụ dike afa ọ dịrị ofele isorugo na ndị obodo a ji biri na-alụ ụlọ a jisi ike ị ga-alụkakwana ya nka promoshon niile dị na ị ga-enwe biko Uncle Arinze. ije bana ka mu ije jeri ni mama enwe ni bebe ko ado mo Chuoma be ki ije ri oto aba mi mo ofia ibali mo ofia ita mo ka se onya ke na agba konta ke na aju ibali mo ofia
bejen m ịchọ na akwụla Arinze na-achọ kemgbe otu na ọnụ ụdọ ka ọ kwụrụ ka mma n'ebe ọ nọ. Ọ bụrụ ụdọ ka ọ kwụrụ ịtọtuo ya. Ị nwere pawa ọ bụrụ na ifuru ozu efu ka ọ kwụrụ ụdọ ime gịnị ịtọtuo ya. Iche na ị nwere pawa na onye ọbụla jem oje tipe nya bụ ụdọ ka ife so m na ezinụlọ m. Chioma ịkarụkwa m ebe ije. Arinze nwe na-asị na Arinze ọ bụrụ Arinze ọ fụ pịọmpịọmpịọm unu agbọghọ na epiogharị ebe a anya anyị na-afụchakwa. Paka ka isi kwudo okwu nwe na nwoke ifo mụ na-enepegharị n'ime ọfịa. Amamone gị na-eso ngị bụ ọfịa. Amamone iche bụ ọfịa. Malekọkwa m ife ị na-ekwu. Ọ mmadụ onye fụrụ kemgbe otu ka anyị na-achọ ndị sị m na na-epegharị n'ime ọfịa. Jee nsọkwu pụọ gị Arinze ka ị na-achọ Arinze ka ị na-achọ ọ bụ imecha anya eziokwu aghara ịpụta ife. Agwagwo ngo ọbọkwabe m a ka ị ga-anọ wee je nkiri nke ije a ọbọkwabe m ị na-achọ nkọla Arinze biko baịbụl je chọọ m nri. Chief, ụkwanye akpata ntị a nọrọ nwayọ kemgbe maka na mmadụ oge adịghị anya ga-abụ nwụrụ anwụ. Amakwu m na ọ bụ na mgbe akọwara ụlọ ihe na-esogbu ọnwa iko na-esi m pụọrọ n'ụlọ. Chief, achọrọ m ikele unu maka ihe unu mere m, otu unu si nabata m na be unu, maka na ihe unu mere mgbe ihe ụmụnne m ndị nke m enwere ike imere n'obodo. M ga-apụba Chelo. Imansi ntu anaba. Imansi ntu arapwa. Arinze. Ọ bụ eziokwu na ya garụ ọtụtụ oge. Bụrụkwa eziokwu na ụmụnna anyị ma ọ bụ ndị obodo na-enere ya anya ọfụma. Mana imansi ntu arapwa anyị ga-amụ ife anyị ga-eme ya. Otu isi bụ nkịta ịchụ ị na-ede ma ya bụgo ya nwụrụ anwụ. Arinze ekwuzi na nna biko gbaghara m ọ bụ na o nwee ihe nkwu gbaghara m nna o ga-edi m ntị n'ọnụ o nwekwara m ezigbote echiche n'ebe ị nọ biko nna. Nke a bụ eziokwu chelụkwa Arinze isi na ijele ụlọ ọgwụ ebe na-enwe ike nyocha ndị mmadụ arụ n'ife a na-akpọ lab test ewekwe na ibu nje afọ nke sote ọya afọ eziokwu. Kedu na ọgwụ bụ ife afọ? Ụlọọgwụ dị n'obodo. Ụlọọgwụ dị n'obodo. Ụlọọgwụ a dị n'obodo mgbe ahụ ha jere ebe ahụ a na-eweta mpempe akwụkwọ ahụ a na-akpọ lab ka ewetara mpempe akwụkwọ ahụ nwee ka isi wee were mkpụrụ anya gị na-abụ wee fụ ihe dị na mpempe akwụkwọ ahụ. Nke a bụ ezigbo ajụjụ. Ịfụtalụ mpempe akwụkwọ afọ na-egosi nyocha afọ nke emere na arụ ya iji anya anyị na-aba afọ ya. Maka mgbe ha wetakwara akwụkwọ abala enwere m obi m ga-eji nebanya n'akwụkwọ. Ọ dị mma na efe anyị eme mụ nwa na onwe m ga-akpọzi ije ụlọọgwụ nke anyị na-eje n'obodo anyị nọ. O nwere nnukwutu ụlọọgwụ ebe na-eme nyocha dị ntu a ọfụma nke labụ ahụ ọ dị fụ so ị ga-akwado anyị ga-eje dị ya ka anyị wee nwee ike anyị na-asịzi ndị ibu nje anụnwa anyị ama ma ọ bụ eziokwu ma ọ bụ asị ị ga-akwado. Eziokwu ka ọga m na-ekwu nna ọ bụ na ị agaghachi n'ebe ihe labụ ahụ ka ejekwa mmechaa gị mekwa gị nyocha ahụ eweta akwụkwọ ahụ ka anyị were fụ ya maka na ụfọdụ ndị dọkịta na-enwe nkịta anaghị abụ ezigbo dọkịta. Nna biko ife aka anyị ga-akwado
Come on, well, I can't believe you know. Nkem, Nali a bad above ma. Keep a kill your one in you know. The best one out. Hey, Adepete ya na kwa Obiri na Ocha. If you're not gone, Obiri, Okere Owoh, Ebera Dikeh. If you're not talking mother, if I'm Nebubu, Adepete ya na kwa Obiri na Ocha. Arinze, if I'm for the baby. Obalangwa n'elu na n'oke isi ọwa mgbago Dikeh na echewa Uche ji nwayọ chelo doctor kedu nke bụ oke ọwa isi anya na Obalangwa n'elu nani ya nwere ya bụ na o nwere ife ọzọ ịfụfụ na arụ ya doctor chelokwa nke maka ọya na-akpọ mmịnwụ enya na njie efolia njem nwa dịrọ na ọba na njem dị na araga makwa chelokwa doctor ya bụ na nje mmịnwụ a nke na-ebute Obiri na Ocha ọ dịrị ya n'arụ nsị na ọ dịrị ya n'arụ doctor biko ichelokwa isi gịnị biko kọwake n'ọzọ na-akpachala anya na-eme ndị ka nwata ọ dị ka ma adịmịka kwak dọkịta ebe a bụ general hospital kwebịa unu sepụfụ okwu ebe unu na-afụ ndị dibịa oyibo ndị ọzọ na-eje nenekwa na-agwa unu na afọrọ m njem menwụ na arụ na-asọ njem nke ebe na-agbakasịzi unu arụ na njem menwụ isi n'ilo jebe biko nọọsụ Arinze. Ekene dịrị Chukwu. Onye na-elecha ihe dị na result gị wee chọpụta na ọya nje Obiri na Ocha na-egburu ya. Arinze Chukwu. Ekene dịrị Chukwu. Arinze Olisa. Nenegodo ọfụma. Otuto di Olisa. Hey! Chelo. Hey! Chineke. Ahonye na-eji. Chukwu jide. Ndewo. Ifo okpuru ozuna. Arinze, nwunye ya anụ nka. Kaima! Dalo. Kedu? Ọ dị mma. Arinze. Nnọọ. Ke ka unu siga? Arinze. Auntie. Ke ka unu siga?
onwere na atọpụrụ m ọnụ di mama asị m ka eke unu si ga eziokwu unu gwanụ m okwu nunu hey ọbụna dị mgbe ndị ụwa jụrụ ya na-agbapụta ya azụ imewo ka ndị ụwa mara na ọrịa nke a sị na mgbu na ọ dịghị ọrịa ọbụla nke dị n'ime m Chineke m ekele dịrị gị nna m daalụ Olise bi n'igwe ịgbaworo m akaebe n'ihi na aka m dị ọcha nna m ịgbaworo m akaebe n'ihi na ọ dịghị ọrịa mbụ Sabi n'igwe n'ịgbaworo m akaebe n'ihi na aka m dị ọcha nna m ịgbaworo m akaebe n'ihi na ọ dịghị ọrịa mbụ Arinze. Sir. Bido n'ụbọchị izi ịzọbata ọkpa be ma ụbọchị izi mkpọbatara ibe ma ebulu m gị ezigbo ife n'obi mana abịazịa nsogbu dị iche iche na-adapụta nke dapụtasịa ọzọ apụtakwa mana ekene m Olise bi n'igwe na site n'ụbọchị tata afụ na nsogbu adịọzi wee sị ka m kpọọ gị n'iru onye be ma wee jụọ isi kedu ife ebumnobi gị bụ ya bụ kedu ife ị chọọ iji ndụ gị mee Chief nke izizi bụ na achọrọ m ikene gị na nwunye gị maka ife unu melụ Chief unu Emeka maka na otu ọ dị m mgbe anyị ihe niile bịa jụ m isi ọ dị m ka m daelu moto ka moto pịagbuo m Chief abịa na ajụjụ anyị jụọ m nke mbụ bụ na m ga-erugodo obodo ka nje gwa ha na ọya ahụ chee na ahịa m na ọ bụrụ eziokwu na arụ dị m dịchasịa m mma Chief oge nke afọ ka Arinze ọ fọrọ afọ gee m ntị enwere m ụmụaka na-abụ ofu nwoke na ofu nwaanyị nke nwoke na obodo oyibo nke nwaanyị na Abuja na-efe ala nna ya otu afọ dịka onye gụsị akwụkwọ na yunivasiti si eme ịlụtakwazi m na ụbọchị a mụ na anyị na-akpa nkata na ịgwa m na efe ego na yunivasiti bụ kọmputa sayensị ya na biznes administration ọzọkwa yali eziokwu ọ dịkwa egwu eziokwu Chief Oefengo ịmago mgbe a nọ n'obodo o nwere ebe m nwee obere shop ebe m na-arụzi fon
maka ọ na-enye m obere ife njem so ịmago mbịa na-alụ ya wee na-eche ụmụ companies ebe ntị gasị ya ụgbọ ka ma ọha ga-akpọ m ọrụ ya ka m na-emere tupu arụ wee yaba m ịma ọfụma na ndị be si na-ada ya akwụ ofu ebe ekiri mmanwụ ọ dị mma ebe ọ bụ na ife a go dị into a computer science ya na business admin mma emekwa ni general manager n'ụlọ ọrụ m maka okwe nghọta na obele nwa maala ife dịka anyị n'ihi ahazi nwunye bụ ebe ọfụma chelụ isi gịnị ife nọ bụ ife nsị nke ọzọ dịka ibia bụ na ị ga-akwado echi mụ na ị gaghị eje n'iru ọlụ m nlue ka ngosi n'ihe ebe ọfisi nke gị ga-adị gosikwazie ya ebe ụlọ obibi nke gị dị ya na ụgbọala one nọ n'ihe eji na-alụ ya bọọlụ iwe na-alụpụta ife kalaka ọnlọ Arinze ọ bụrụ nlọ ihe a na-eme n'ife Chief I'm making Chief keke ngesi kene gị Chief ọkwa gị menarịsị Chief daalụ anti daalụ nsogbu adịrọ kụnye ọtọ kụnye dị mma ihe anyị mere na Arinze atọka m obi na-atọ m ụtọ a na-afọ eme na akwụkwọ nsọ anyị na-agụ mee ka anyị ghọta na a na-esi na ikpo ntụ nwa ogbenye nwa afọ nwa bụ ezigbo mmadụ daalụ daalụ ike ebidokwana baa n'ime ụlọ ka ị wetara m nsọ ji ma wetara m mkpụrụ anụ ana mgbe ndị ka m wee kwakọba onwe m ọkwa gị anụ abịa Amaechi ife nji kpọọ ebe a bụ maka na ọgaba ada ezinụlọ achọ nke ọ bụrụ ndị arụ ka m gwagodoro ife m bụ n'obi ya batara Chioma ji wee nọ n'ebe ọ nọ Arinze unu afụgo na otegwa ifudoro Arinze anyị ejigoro anya ụka eji n'anya na mmiri wee afọ ife mmerụ mmadụ na Arinze nwere ike ya anachitezi nwoke ka anyị kwadobe ịkwa Arinze mbụ bụ na Arinze bụ nwoke ife ekenyere ya Arinze ọ bụ na nke a mmiri na-akwado izo ife na-eme na ka na-ebido iji ịkọ ọrụ na ana ịya akwa Arinze tupu egbu ọgụ kpam na ana Arinze wetafe na-ekwu maka ọ nwoke ka ọ bụ onye ka m ji wesị ka mkpọọ ụlọ ka m kọwara ụlọ na-akwadobe egwu m ka anyị mee ife ka nke a pụọ anyị na-arụ Mpaka njukene ọ n'ichi ịkọ nri na Arinze mere iji chọọ ịkwa na-achọghị achọ na-ama ọnọdụ ndụ ka ọ nwụrụ anwụ ka aka m ada ọkwa Chioma okwu ha gbara ngharị nwa ife nji okwu ga-eme ị na n'iyi amara m ife Chukwu ji chọchaa inye m nwata nwaanyị onye m nkirika mmadụ dịka mana asị Chukwu mmasị ya na m agbara ebe osi nne gị ka ihe ma isi ma akpụkpọ nne gị ka ihe anya m nne gị ka ọkụ nke ya ya anya bụ ife na-agwa gị ọ nwanne m nwaanyị ka nna ka ọzọ dị ka ibieri ife a na-eme nke ihe eso ifere Arinze akwasị Arinze o dogo m anya na ya akwaghị fọsọlụ si kwuo aka m adọkwa ọkpa m adọghọkwa si gụchapụkwanụ m ka alịkwụkwọ na onwe ife nkwulo ekwukwu ma aka m adọghọkwa ị na-atụta n'ego nke ọrụ gị nọrọ na rie nri mkpaka nwanne m ka anyị ga-ekwe Chioma ntị o maka ife ọ na-ekwu bụ eziokwu ọkwa ịnụli ya Amaechi ọkwa ifuru ife onye ọbụla eme na mma eji mgbọsị izizi m gwara gị okwu ife na kedu ife mere ọ na ịnakwa egwu na-atọ ụgwọ ime tụta Amaechi atụtana bịa mbọsị a bịa rie mma akwa nwanne m nwoke atụtana ozu anyị chọrọ ịkwa kịta
ọ dị akwa maka nwa onye mma ma Arinze ọnwụgo ma ọ ka nwụrọ maka ndị ụta o ọ na-ekwukwo nke m bọsị nsị gị weta kọbọ gwa m ọsọ asọ anyị ekwusigo iwetago anyị ekwusigo bụ gịnị m nwee ekwusigo ka nwee ife chọrọ ikwu ka jide njicha pụta gị nyere m aka ka nwanne m nwaanyị ka ada nọ n'ụlọ ka anyị tụọ alụ ebe nsemụlọ onye nke ọzọ asị na maka mara ma Arinze ọnwụrụ anwụ ma ọ nwụrụ anwụ ka m ji ekwu ihe ejechọ na Arinze nchebe gị ka m ji ekwu ihe ejechọ Arinze ka nchebe gị Chioma, ọkwa na ị ga-ekwe nụrụ m ga-asị gị chefuo Uncle Arinze ime ọ gafee n'ọnwa onunu na-ebidoro chọba ya achọba mgbe ọbụla akpọkwa na Uncle Arinze mkpụrụ obi m na-agwa m na ọ ka dị ndụ eziokwu m ama m ka o si eme m ọnwụbe ka ekwe na ị ga-eme kịta ebe nna gị na-aga n'iru na-akwado akwamozu ya n'ike n'ike ọ gwụrụ m ike nnọọ eziokwu m Chioma Negodu. Chinye. Nye olugo otu a. Negodu. Nna m eji bikasị akwụkwọ akwamozu mmakasị ebe niile. Ọ dụkwanụ mma otu a. Papa! Onye na papa? Kedu ife bifa? Chioma ka ebisi tefenda. Nwa makasịrị ebe niile na-ajụ m ebe nsogbote onwe gị esi kọwata na Arinze dị ndụ ka ọ nọnwụrụ anwụ. Chioma iwejere kapịa ime ego na-etufu wee mebe maka ego imefuru wee bi posta mgbe Arinze na ebe a na-eku ọnwụ na ndụ onwe gị wepụtara weta ego ka egotali ọgwụ isi ọwa mba weta ego ka egotali ọgwụ ahụ mgbu mba ọ kije mefusi ego. Chioma ka njikwa gị ọ bụ akwụkwọ nke m ji aka m jee nya ka nke bụ Chioma kala obi jenere kapụ kala obi aghọta adụmụdị papa ewu aghọta adụmụdị nwanne ewu olugo Chioma ombego nke mụ na gị na-emecha ka ndị ime obodo negoro ife na-eme olugo ha ọnwụ na-eji chọwa Arinze iji ebi posta ị ka akwụlụ nekwa na ife nyesi ego printa bi elu Arinze ntọọ nsego ntọọ ka esi wee na onwe gị n'iyi ife ụmụ agbọghọ na-akpagharị n'ogbe achọ ndị dị ka gị ọ bụrụ abadị ịrapụ mpekele ya bụ na ị nwetara ofu mụta ọkara wee na n'iyi nwa Chineke ụmụnna anyị abịakwa na ozu ụtarị cherekwana wee depụtasị mkpu ịnọdụ jaisa efi edeburu m efi na-agba m n'ofu efi akabụsi n'ofu dị ndị ofu maka anyị egote n'ọkụkọ efe ndị ọzọ oche na kanopi enyekwa mfe ego mana anyị na-eje nke ndebe ọzọ bụ ihe enyefe enwe ya rice akpa ise Chegodo akpata ise ngeri sikwe ise akali mano kare so na me nwu chọrọ ka mmenya akpa ịtọ kedu nwe hin na-edozo ebe anyị dere ọjị eti ha kilu ne onye ga-eji ekota ọjị ekota na akụ onye nwa o nwere ọgụ isi ekota nya gota akụ mmadụ ihe na-ata akụ ilu ọkpaka emo idecha ihe a nwere nke fọkwa kedu maka ndị ụmụ nwanyị ndị ụmụaka ndị inyom afọ ma fahewa ana m akpọ ndị inyom iche kpọdụ inyom ka abịa kpọkọchara bọtụ m ji je gotere ndị mmadụ mmanya ịda agara afọ kafa si eje ife ụlọ nke bujuo na obulu koka ebe kpolu bọtụ bụ wujuo na ya ibe ife a na-emekwa na eweta wọn katọn
ewere aka ekpe na-esi dị ha wụnye n'ime akpa oju ụfọdụ ara ejukwuru bọtụlụ abịa ụlọ bọtụlụ agba shọteji anọrọ onye kata rie nne nneta mana o nwere ofu ihe nchọrọ dịka esi na pastọ si na ya chọrọ mmọnwụ ihe na ha eche na ana m eche na ihe gbasara mmọnwụ asị hapụ ya mana ọkwado dị mkpa kwado na ezinụlọ m achọrọ m nkwasị anya a na-agafe a na-asị ebe a ka akpọrọ ozu ya dị iche mana okwuru m ife maka agwagwo m pastọ ọ dị mma serafụ mmọnwụ na ndị okenye mana mma agbakwa mgbọ n'ala mma agbakwara ya mkpọ n'ala mgba ife dịka 20 iri n'ama iri n'ụlọ nke ọzọ wee bụ onye na-ajụ m dịka ụzọ mmesi wee nyegasị aka dịka ezi ọyịgị ịma ihe m ga-eme bụ mma agba ọbara ka ike kwere m ihe gbasara mmanya ọcha ụlọ ọbụla ọ dara etu ọbụla ebe ọ na-esi ebute mma akpọkọbụ ụmụ okorobịa ga-eji na-ebute ya nke ọzọ kanopi mma akpọkọbụ ụmụ okorobịa ndị ga-amakọ ndụ bute oche dozie ha na-edozizie enweghị ike gaa na-agbagharị ihe ndị ọzọ ọgbaga na-agbalị ụdị mmiri ya na okwu adarịkwa etugo ma ọ bụrụ m ndị kwuru okwu ọgbaka o nwere ese na jụọ gị ịma na mma mara gị ọfụma ọfụma ọrụ ụgwọ ụlọ mara ka isi eje mara ka isi ala ebe ị chọrọ ikwu ike nna ego ndị a niile dị na ha efesasị ebe niile ka afọdụ ihe niile anyị dekọ mmiri na-efesa ebe ga isi maka na ama m wepụta ego anyị na ha Ikenna ọ dịkwa ka mmụba ijufere iji gwa gị eziokwu bụrụ onye ọzọ ijufere Arinze ka m were ka enye ụzọ na-abụ n'ofu ibe maka ife mmụọ kwetara na ya bụ onye nwe ife mgbe ọ dị ndụ tigbere ife a kwanyere ya ugwu mgbe ọ nwụrụ ịma nwe ndị ọya bụ ndị obi bụrụ azụ ebe elekọta ife Arinze niile eme maka onwe ka ị ga-ezi nwoke itinye aka na ana etigbo ya akere m ele ya Arinze mmeji Arinze kwa Arinze maka anaghị dịka nna ịghọtara ọ ga-abụ ego egosi kedu onye na-afụ adanne ya no nne m Daddy, if you service, Oboko belly fell. Ụdị afụfụ anyị tara ebe ahụ. mana ọka oyi esi dị ịmagụnụ na onye na-anọ ofu ebe na-anọ ofu ebe ugboro ọnọkọta n'ọrịa akụkọ ya dị mana imezigokwana ya nata nnọọ nne nnọọ nwere ije arụ dị ya nọ iji gwa nke bụ eziokwu onye ọbụla na-atụ anya ịma na ịkpọ n'igwe si na ị na-abata ndị olu gị kwanụ mana agbanyelụ na ndị ọbụ anyị na-aba ibe na-eme ekele Arinze lota ụbọchị nkọwatali na nwee ụmụaka na-abụ ofu nwoke na ofu nwaanyị na nke nwoke n'obodo oyibo nke ọzọ na-eme youth service na Abuja nke nwaanyị dị na ilotali onye na-afụ ife a bụ ada nwaanyị afọ ọ batasị afọ o mesịa youth service afọ ya bụ Teresa na ọ bụ ịkpọ ya Tesi onye a bụ Arinze ọ bụ ozikwa new general manager anyị n'ụlọ new general manager Arinze ọ na-abụ fụkwa onwe Tesi nnọọ ngwa na chief ka m pụba achọrọ m ije efu storekeeper na warehouse ọ nwere ihe mụ na ya ga-enyobagasị anya mmesizie nchi ata azụ n'ọfịs icheta na meeting anyị na ndị McLean n'ọta
check it for process. Jessica. Jessica. Okay. Akụ ezu mkpa kedu ibe a ga-eme gị bụ nwoke ọ dị mma izisigo ndị otu anyị niile nsogbu adịrọ m ga-abịa ọrụ ebe ịgba nkwụ ebe anyị na-eli n'ife n'oke dụkwanụ ọkwọ na ụmụaka ga-efebezi anyị na anyị agbago mbọ nke anyị ọ dị mma ndị otu anyị niile ga-ezunu ọ dị mma jisi ike na akwadobe arụ dị n'onye ọbụla ngwanụ ka ọ dị mma akpọghachi akụ ezu mkpa nna m nọdụ ana Arinze mmasịrị ya sị o nwere ife na-eri m nne na-arụ nwee ife na-esogbu m Arinze ịma na ka ife si kwụlụ kịta na-anabata gị ọfụma dịka ofu onye n'ezinụlọ m ya kpata m ji wee mee general manager n'ọfịs mana ịgwa nke bụ eziokwu o nwee ife na-eri m nne na-arụ wee sị ka m jụọ anyị kedu ife bụ ife afọ m ga-eme na ndụ gị ka o wee nyekwuo ya obi ụtọ ka o wee nye ya aṅụrị karịsịa dịka anyị na-enwe ugbu a kedu ife bụ ife a gwa m ya ka m mere ya Chief oli m ọnụ ọ dị mma ka m jụọ anyị Arinze amarụkwa m mana ọ na-adị nga kịta bụ ezigbo oge ị ga-achọ nwaanyị ị ga-anọ maka ifi gịnị na nwata nwoke nụrụ nwaanyị obili ụlọ kele mmụọ asịzịa n'otozue dịka ikorobịa si adị ị ga-anụ nwaanyị mana ife nna mara ọfụma bụ ma onwego onye nọ na ndụ onwe onye ị chọrọ ịnụ ọ bụ na o nwere enwere m ike inye aka chọtala ya onye ga-anụ Chief nwere m otu nsi gwa gị na mbụ ụdị ndụ m na-ebi o nwere nwaanyị mụ na ya nwere ugo mmekọ ya bụ na o nwere onye nọ na ndụ ya ugbu a ọ dị mma ị nwere ike ịlụta nwata nwaanyị ịfụ n'ọfịs ma izuụka na-abụọ gara aga nsị gị n'osi Abuja nata ebe ọ na-efe ala nne ya ndị a na-asị imesi youth service nwere ike ịlụta nke yi uniform ya ụbọchị ya ada gị nwaanyị ada nwaanyị odogwu ana m elụkwọ na ụdịle mmadụ na ụdịle ya na ya adabanwe ụlọ ụlọ ịbụ di na nwunye amụrụ m ife iche ka isi foto ya Chief mma eweli ya nnọọ tinye n'aka Olisa ya bụ na ọ bụ na Uche Chukwu ka o mee otu ya isi ifike ife o ji abụ nna aja n'iyi ọ dịka na-eto ya otuto ntogbu ifefu ntu isi wee zama ife amamife rie maka na akwụkwọ nsọ anyị na-agụ kwa ada kwa ụbọchị kụzila ya ebe Solomon sekpu na wee na ya Olisa bi n'igwe ife wee sị ya na ife ọ chọọ ka o melie bụ nye ya amamife nke kasị ụdịle amamife onye nwe anyị nwere gịnị wee mee tata wee Solomon wee bụrụ onye eji amadụ ọ ga-adịla ya mma ka ọ dịlu Chineke
Kasi, afro fine. Boy, we need to fight na kana give it. Okay, maybe we'll file on again. And then you do again for ferry. In it away. Neko with my on a mother, Neko with my account. I'm funny, then it to Anya, Mamma. We will go with it. Kevin, Jesse. I thought you didn't go. You saw me with my file and say this year. Mapanifa lunch time. Any my phone. Lunch time. And I must say, after the lunch, you drop them on Muziaro and Cheluze give a fellowship. You look enough fellowship for 5. I want you surprise. Get your love office, sir. I'm going to get this here. Because I don't want to get back. Paul and Arinze. Arinze, come. Bia. Arinze, Bia. Ajụjụ nwe n'ebe ị nọ bụ kedu onye bụ ife a? Uyi Arinze ka ọ bụ Arinze ka ọ bụ Arinze? Arinze bụ nna akwa.